Ogetuo ụmụ Igbo onye ji iti elu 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 Ogetuo Isi abịa ọzọ ọ chụrụ ogidi ọnụ m nwa m nwata ereli ike ya ọ na-anwa nwere egwu a ka ji kwuo si na-eji itu elugo na-eji ego egwu na mmadụ elu ezuru itutu ya maka na onye ọbụla ya ma akalaka ya adị evicha akalaka evicha egwu a ka ji agwara eze si na-eji itu elugo na-eji ego ugwu ọdịna nwoke ọdịna nwaanyị anyị na-egwu si na-adịle nwoke mma onye adịle nwaanyị mma na adị n'ọdị n'ụbọchị ide iba ide iba ide iba ide iba ide iba ide iba ide ekwo okwu iba mmụọ ụmụ Igbo onye ji iti elu Ogetuo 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 arọ bi na gube ekwu njikwa ụmụ Igbo onye ji tụọ olugo n'obugo konye tunu onye ji tụọ elu ugo konye tunu adị aza aza azọ nụọ onye ji tụọ elugo ugo konye abụlele ya bụ ihe nji nwa bịa egwu njikwa na mgbara anyị onye ji tụọ elugo n'ụwa n'obugo konye abụlele ndị egwu ebe yibịa onye ji tụọ elugo n'ụwa agbamụrụ ọnụ o na-ewuru ugo ya bụ ibe ji nwa bịa agbamụrụ ọnụ ndị obodo ọ na-egburu ugo ma chacha ya bụ ibe ji nwa bịa onye chitu elugo n'ụwa ugoko ya gwelele alụsi egwu nne m na anọbụ na mmanwụ egwu abụ egwu aja ama mmanwụ mgbe obodo eze egwu aja ama mmanwụ mgbe obodo eze agwa mana mara anyị na agbamụrụ ọnụ ọ na-egburu ugo chaa ya bụ ibe ji bịa nụọ echitu elugo n'ụwa ugoko onye tulili alụsi egwu nwa mụrụ bụ n'ogwuo igili ya alụsi egwu nne m na anọ n'ọgbọ egwu aja mmanwụ egwu abụ egwu akala aka egwu ọnatalichi alụsi egwu ya bụ ibe ji bịa onye chitu elugo n'ụwa ugo ko ya bụlele n'ebe anyị ya bụ ibe na-ekwu okwu ya egwu abụ egwu anyị ji aba mmanwụ onye anyị ji bịa egwu abụ onye nwatinyela obodo n'uju ya bụ ọka nwa Sọnde ndị ọzọ meyọ nwoke ala agwụ nwata itu elugo n'ụwa n'aka ndị Igbo ekwuo ọka nwoke ala agwụ ya nụọ mmadụ oge ji bịa egwu anyị na-eme mmanwụ
alụsị arụbute ogbute ọrụ nya mere eze n'ụwa alụsị arụbute ogbute alụsị meli nwebere bụla ọ ga-ala nwoke nwa ọsọ ndị odogwu enwa mmeke nneyi zọni nwata itu elugo na nwa odogwu ọka nwa ọrụ nya kpọrọ m mbịa asamode abịala ego ọzọ amaghị mmekere eyi egwu anyị eme mmanwụ ijelebe ihe gbala mgbe gbulugbo egwu anyị eme mmanwụ ịgbarịa mụ na agwa mmadụ mana anyanwụ tata na mmadụ adịgo ọka nwa sọnde bịa achụ ewutego sọnde bịa ọzọ bụ meyọ onwe dozie obodo ọkala ahụ onwe dozie obodo ọkala ahụ ijelebe onye na-egwu onwe ya sọnde nwoke gbara ọkada gbasịara ọkada o nwere isi nwoke nwa anawala gị were Lagos zụwa ahịa ebe ọ na-elele ama n'ụwa ya zọnị na-abịa ọkala ahụ ọbịa ọkala ahụ bịa ọlụ mmadụ wee nawala gị onye duje Lagos elusi ebe ọ weleli aka na-agwanye nwa adịwale mma ọrụ ọ bụ alụsị arụbute ogbute wo megideli gba Sọnde oke nwa Sọnde ihe anatawa ọkala ahụọ elu ọrụ ka ọlụ ihe abata ọkala ahụọ idozi obodo Sọnde nwa abata ọkala ahụ wee dozie obodo bịa o ji dozie obodo niile gbarịa m ọkala ahụ oke nwa Sọnde Sọnde ọzọ meyọ ọkala ahụ n'okwu egwu ijelebịa gbara mụ na akwa ndị melodogwu mgbe ndị ọnwụ galigbuo n'ike ya bụ ndị njikwa bịa egwu anyị eme mmanwụ ndị obodo eze ọ bụ ndị melodogwu n'ime ọkala ahụ ọnwụ galigbuo n'ike mmadụ buko n'Enugwu ọrụ ọwụ bulie n'ime ọkala ahụ ọ bụ ndị melodogwu n'ime ọkala ahụ ọnwụ galigbuo n'iyo ịgbara m ọkala ahụ n'ebe ahụwa onye na-ekwu okwu ya ịma ndị weze ọnwụ galigbuo onye n'ike ọ bụ ndị melodogwu n'ime ọkala ahụ megbulugbo ma ndị weze ọ bụ ndị melodogwu n'ime ọkala ahụ kpara mụ na agwa nwawa ndị ọnwụ galigbuo ya ọ bụ mgbaka ikewu ndị melodogwu na-enwe galigbuo n'ike ọ bụ mgbaka ikewu ọ bụ ndị melodogwu onwe galigbuo n'ike n'ime ọkala ahụ gbara mụ na agwa gbawa arụbute ogbute alụsị owelugo ọ dị n'ime ọkala ahụ na-abụ nke alụsị nya bụ alụsị kpọrọ Sọnde ọzọ meyọ ndị na-atawa ọkala ahụ n'ụkọ mmadụ na-aka anyị Sọnde na-atawa ọkala ahụ n'ụkọ mmadụ na-aka anyị Sọnde nwa na-atawa ọkala ahụ mgbe o ji na-ata ọkala ahụ egwu Sọnde wedoziwo ọkala ahụ gbarịa mgbe ọkala ahụ na bodogwu ọkala ahụ egwu
ọzọ mee ya nwa ọkala ahụ ya bụ odogwu ọkala ahụ ọmụ obodo m memarị gbarịa m mmadụ ugwu asaa gbarịa ọkala ahụ odogwu mmadụ ugwu asaa mmadụ amana asaa nye dibili obodo mmadụ amana asaa ọ na-ebe ji bịa gbarịa ma ọkala ahụ ma ọ bụ amụlụ arụ ma ọ bụ odogwu ọkala ahụ niile ma ọ bụ amụlụ arụ ma ọ bụ odogwu ọkala ahụ alụsara ogudo ka kpọta Sunday seri na ọkala ahụ maka na mmadụ ka eji obodo Tony wesi Lagos nwanata ọkala ahụ ejelebe Tony wedozi ọkala ahụ odogwu ọkala ahụ nọ ọzọ maya meke na ewuo Tony ọzọ maya oke nwa ọkala ahụ n'okwu egwu mali abịa gbodi ma atọ ọkala ahụ ibe ihe dị n'ọkala ahụ alụsị na dị n'ọkala ahụ abalị Sunday okilikili agbazi anya ọzọ meyọ n'ime ihe mere oyiyo nwa mmụọ ọzọ meyọ n'ogwu ọkala ahụ Tony ọzọ meyọ nwata Ibalaze na nwa egwu Ijelebe ụmụ Igbo onye chi ti elu oge tụrụ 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 n'ọbụ igwe ekeli nzọkwa igwe ọgwọ ndị gwandị eze ndị eze abịago igwe ọgwọ ndị gwandị eze ndị eze odogwu ya bụ igwe ọmabụla ọgwụ ya bụ igwe ekeli nzọkwa igwe ọkala ahụ abalị m Sunday ọzọ mụ meyọ bịa nuo ịlụlị abịa abalị m Sunday ọzọ mụ meyọ na ndị echighị echichi ọnwechizie dị Sunday odogwu ọkala ahụ niile ọnwechizie dị Sunday echichi odogwu ọkala ahụ ịlụlị abịa Sunday ọzọ meyọ oke nwa ọkala ahụ n'okwu egwu ịlụlị abịa egwu anyị ji ama mmanwụ n'okwu ọzọ meyọ mmadụ oke dị kalịa ọka nwa ọkala ahụ niile ozo wulukarali nwata Ibalaze ọgwa mmadụ oke dị bịa ọzọ meyọ ọka nwa nwata Ibalaze ọzọ meyọ odogwu ewulukarali nwata itu elu ugo na nwa ewulukarali ndị Igbo ọzọ nwa na-akọlụ mkpa nwata Ibalaze na nwa mgbe igwe echichizie ya echichi wechiri odogwu ọkala ahụ niile mana Sunday na-egbu odogwu gbojiri odogwu ezu ori gbojiri odogwu ama ngala Sunday na-egbu odogwu oji odogwu gbojianyela ndị mmadụ aka n'ụwa na-abụchukwu ọ na-ahụ anya odogwu Sunday mmanwụ nwere obi egwu Sunday na-egbu odogwu ma na-ejiri odogwu ezu ori gbojiri odogwu ama ngala ọzọ meyọ ọwa akala ahụ aka nwere ọgọbali mmụọ one man one plot n'ọkala ahụ o mesịrị kpọ ndị yutu ọkala ahụ ọ ya na onye ọgwụ na owo plot ọzọ meyọ nwa ọkala ahụ ọ kpọrọ yutu ọkala ahụ niile o jelike lewana
wọ́n mọ́lẹ̀ wọ́n bùlọ̀ tòbíà ọ̀sọ́báyọ̀ wọ́n kálá kù ọ́ odogbo ọ̀kálá kù nìyẹn ọmọ alụsara okwute okwute alụsị owe olugo na atụlugo tụrụ enyi gbasịgo oge gaba iwe ihe mmerụ ihe egwu ọzọbere mụ ka nna gwa ọzọbere mụ ka nna gwa egwu anyị na-eme mmanwụ ọzọbere nwọkala ahụ eji tụ olugo ọzọbere nwọkala ahụ ga-ese m ụkana n'elugo oli akwụdo ya bụ chọma ike nwee osodi ama akwụ nọ osodi ama akwụ bịa nụọ chọma ike nwe bịa nụ mmadụ okenye bịa ya bụ nwata jide omume ọ dịka eji ọgwụ ebi chọma bụ ike nwuo aja nwanyị ya nụọ nwata jide omume ọ dịka eji ọgwụ ebi yo ogele mara obi dị ya oliakụ ọzọ meya ọzọ nwọkala ahụ ọzọ meya mmadụ ka ndị egwu ogwe alụsị egwu amụlọ gbodogbuo alụsị ego amụlọ gbanuo ọzọ meya nwọkala ahụ ndị esegbo ka nne ya bụ dịkpala gị jụ ọzọ bụ ike mụ ịgbalịa ọzọ meya wachi itu elu obi alụo jemalụ oyi utu bịa gbada mgbọkala ahụ bịa ụmụ ndị abụlọdụ n'ọdụ gara aka ọzọ meya mmadụ oke dị bịa onye chi itu elu wee dulu nye bụ ebe ndị onye chi itu elu wee dulu go n'ụwa ọzọ meya ọka nwanyị mmadụ ụka ndị bịa egwu abụ egwu ndị ama mma ndị ese bụ ụka na bụ ife chụrụ ike mụ mmadụ oke ndị bịa na bụ eze nwa ya na bụ ife chụrụ ike mụ ọgwa mmadụ ụka ndị bịa ọzọ meya ọwa kala agwụwe egwe ọzọ eji itu elu gwenye dulu nye bụ egwu nna akpali gị eji itu elu gwenye dulu kwuo ọzọ meya ọka nwee ndị esi m ụka na esi nna mụrụ gị lọrọ isi ike mụ ọzọ meya ọwa ọkala ahụ ndị esi m ụka na ezi papa gị lọrọ isi ike mụ wọtí mẹlẹ sẹlẹ wọn wọlé sí àwọn múlò mú lọrọ isi ike mụ abúlé àbọ àwọn agbádùn òkè nìhú àwọn múlò mẹyọ bíà lọrọ isi ike mụ abúlé àbọ bíà àwọn agbádùn òkè nì gálíà ọzọ mẹyọ wọn kálá wò dábò dógún ọkàlà wò gbọdọ ọkà dìbì egwu ìjẹlẹbẹ. ọzọ mẹyọ nwanne m gẹsẹ mụ kana yesi na mụrụ gị na bụrụ ozi ike mụ agbaka esi anya anyị ji anwa anya nọ na bụrụ ozi ike mụ ijela wa na bịa awa mụlọ ọmụmụ agbaka esi anya bịa nụ ijela mee kene ya na bụ awa mụlụ ọzọ mụ meyọ n'okwu egwu ijelebe ọzọ onye chi tụọ elu etulu onye chi tụọ elu etulu egwu ijelebe anyị je kene jiri onye nwa
amese mu chinonya wati malazi na nwa madu oka ndebia chinonya nwa amese mu chinonya ozo mayo simu kenu nu amese mu chinonya amese mu chinonya aso mu meke neyi wati malazi na nwa aso madu oka ndebia aso le liwa kwa ko awolo ogwu eje lego aso no madu oka na egwu ogwu akwa mi amondigo akwa mi aso no madu oka ni kalia akwa mi amese mo ji no nanu o odogbo oka nwa gbala ku na nwa aso no dogbo ego awolo ogwu eje lego akwa mi andigo madu oka na egwu amese mo ji no na bi anu o ozo mayo si mu kenu aso no kanwe yese mo kana kana ligo li akuge ucheju iketu molo ma wa na bia aja wa ya kalecha ucheju madu ka na egwogwe dabu ucheju iketu molo ma wa na bia ijala wa na bia nuo oye weligo weliba madu ka na egwogwe molo ma aja wa ya wasebela guleregu aja ni tilimu mawu nyabo evendi kwata molo ma madu ka na aso no simu keneyi ogele malo vidia aya won toto bi anu o ozo ma ya won kala ku gbadu o kan de wo ozo simu kenu nu egwe weji to lugo tulu wada mama weji to lugo tulu wada mama oye ti ti o ke tulu oye ti ti o ke tulu Umuibo, onye ji ti elu oge tulo. Umuibo, onye ji ti elu oge tulo. Aja kade, ogweri kendiwa. Ija wakuku, ona adirama mwa na bo eventi wabia. Ogweri kendiwa, nisi tolu kuna mwa, oro ninja mwano. Neno ogwerike dira ozo mayo simu keneyi ozo mayo won kala odogwo kala bia ijelebia won plot bada won kala tugu ara wanya ozo ara kosele pa ozo mayo won kala o malaga balodogwo ozo mayo won kala ogwerike dira nele mo ozo mayo wati bala zabia awa lo so moto ma amba segua oye gwe moto wa wona ya amba segu oye gwe moto wa wona nya iba yilo mo ba azama yo ge male mi anu wa ka wona nya o azama yo wa kala wu ego aka bala go bia won pa ni won pulo to dogu babu ti ti do lugo na wa igwa ida mama o Eja mama ozo mayo mbeke neyi nyese mo kana ile tu sawasi wati bana zabia sagatiri mbeke neyi sagatiri yutu ebara mo kala ile tu sawasi awa madu okenewu wati bana zanangu alusi ego mo bana boy netu so kanwa na masa meke ne yegwe ozo ba yo se mu kenu oro ni didili alusegu madu o kan de mama ozo ba yo wo kala ku ye se mo kana deliga meji
aka ya nwa agwụleri odogwu egwu ijalalu aka ya nwoke nwanyị ya nwa agwụleri amechio ya nwa agwụleri nnọ aka ya nwa agwụleri o ndị were bi eji eyi ego iji itu elu ugo na nwa n'obe onye ji itu elu ugo nuo ugoko ya bụrụle onye chimalaza ya bụla eze ọzọ nọ ya nwa ọkala agwụ mmadụ ụka dị ibi egwu ijelabịa egwu ọjọọ ama mmanwụ anyị jekele gịnị otu si ketu igbo nwanna gwuleri mmadụ ụka njebịa gịnị otu si ketu wee igbo nwanna gwuleri ndị gbara akụ na nwa iji itu elu na nwa gịnị otu si ketu igbo nwanna gwuleri n'azụ ya ka njụọ ọzọ nọ ya nwa ọkala ahụ dasị nwoke ruru mmọnwụ ọzọ nọ ya nwa ọkala ahụ ihe ezuru ka ọ na-emenụ ọzọ nwachi itu elu na nwa ịnụlịa ọzọ nọ ya nwa ọkala ahụ na agbamụrụ ọnụ na ọ na-eburu ugo ọzọ nwachi balaza na nwa n'azụ ya ka njụọ ọzọ nọ ya nwa ọkala ahụ akịrị edeli mgbe obenye ya ka tụ ude ehubio akịrị edeli mgbe obenye n'ụwa ọgwa nye aka eji ehu gị meyọ ọ dị yọla aka rile nne ọzọ nọ ya nwa ọkala ahụ nwoke nwa ọkpala akụ na nwa ịrazikwa ya ọzọ anaghị agwụleri ebe otele gbala ndị hụnye ụlọ ọzọ nwatara gbara nwa ọkala ahụ ebe otele gbala ndị hụnye ụlọ o mesịrị lọ hotel n'ime ọkala ahụ ọzọ nwa ọkala ahụ nọ ọzọ anaghị agwụleri o wale blọk indọstrị o mesịrị gbata ọkala ahụ ego o wale blọk indọstrị ọzọ ma ya nwa ọkala ahụ ego emesịrị ojuru ya owego dị tupu akalịa ọzọ ma ya nwa ọkala ahụ ya nwoke mere rigo nna o mesịrị gbata ọkala ahụ ọ gbọrọ ndị yutu ọkala ahụ ọkala onye ọbụla nwa ọbụla ọtụ tọọ ọbụla asị lụwụ ndọ n'ụwa o mesịrị kpọọ yutu ọkala ahụ bịa okele ọnwa ọbụla ọtụ o ji anya mgbe ọkọ bịa ọzọ mayọ nwa ọkala ahụ agwalịga ọzọ mayọ ihe m nwa ọbụla ọtụ ka m hụrụ anya ihe agbanwe ọbụla ọtụ na-egbu ihe agbanwe ọbụla ọtụ na-egbu ọzọ mayọ o ji anya eme ọgọ kewa ọkala ahụ egwu n'azụ aka njụọ ọzọ mayọ nwa ọkala ahụ egwu amụna mpịasị egwu a ihe egwu egwu moto ka mma odogwu ọzọ mayọ nwa ọkala ahụ azọ m ọgọ nnọọ amanya gị mara odogwu ego ọzọ mayọ nwa ọkala ahụ ọzọ mayọ nwa ọkala ahụ ndị esemokwu kana dabike aja aja igwe ụmụ ikolobịa dabike aja aja odogwu ijelebe ọzọ mayọ nwa ọkala ahụ ndị esemokwu kana dabike aja aja bịa igwe ego na Ghana nwata imela zara nwa daja nwata imela zodogwu dabike aja aja bịa igwe ụmụ ikolobịa ọzọ mayọ osimu keneyi dabike aja aja bịa egwu ịrọsịa ka jụọ daja ndị chi ju elugo onye tụtụ elugo eturile daja nwa ọkala ahụ dama wa last night jegirezi kodogwu mana dada nwachige dụrụ ya jụọ oke nwa aja aja bịa ike ahịa agwụ n'ilo dada nwanne ike ahịa agwụ n'ilo
bịacha nwanne m ya bụ ike aja dị odogwu oke nwoke ala ahụ ọsọ mmanya ọsị mụ kere yi egwu anyị na-eme mgbanwe ụlọ bụ ndị chitu elugo echitu elugo etugo egwu egwu ọzụrụ aka njọ ọsọ mmanya nwoke ala ahụ ndị ese m ụka na brandi timezia waka ibie ndị Igbo ọzọ mmanya nwoke ala ahụ ndị ese m ụka na brandi timezia mmadụ oke dibili brandi timezia waka ibie mmadụ oke na-ekwu okwu ya naziri aka mbịa ọsọ mmanya ọsị mụ kere yi ụmụ Igbo onye chi tielu ugo ga-etuo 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 ọsọ mmanya ọka nwa ewu ọkala ahụ dogbuo ijelabịa ọsọ mmanya ọka nwa oke nwa Sunday ikegbu ọkala ahụ dogbuo Sunday mmadụ ụka na-ekwu okwu ya ndị ese mgbe ụka na onye chu nzakwa ichele ego oke nwa gbala apụ bịa mmadụ ụka na-ekwu okwu ya onye chukwu nzakwa ichele ego ndị Igbo ọka nwoke ala ahụ bịa ibe zurukọ na-emelụ gbala agharị arụ ọsọ mmanya nwoke ala ahụ ego na-asị nwoke eruru mbịa ọsọ mmanya nwoke ala ahụ Sunday ikegbu alụsịara ogbute ogbute na bụ eligo ego alụsịara ogbute ogbute na bụ eligo eze n'ụwa alụsịara ogbute ogbute na-atụ eligugo echi itu elu ga-etugo Sunday na bụ egwu nna akpali gị gbachi itu elu ga-eturu Sunday na bụ egwu nna akpali gị gbachi balaza na nwa Sunday na bụ egwu nna akpali gị akpọmụrụ ọnụ n'ọnụ egwuru ugo chacha ọka nwa Sunday odogwo gbachi itu elu go na nwa Sunday ikegbu jese mokana Ifeanyi Nwaka nwachi balaza na nwa nwanyị mmadụ ga-eji ibili Ifeanyi Nwaka nwachi balaza na-abụ naira pawa mmekenenu dịchi itoolu naira pawa mmekenenu Ifeanyi Nwaka na-abụ naira pawa ọsọ mmanya ọsị mụ kenunu Sunday ikegbu Sunday na m ọka nna agwa lele Sunday na m ọka nna agwa gbaka nwoke ala ahụ nwa mmadụ nwa plọtụ na-abụchuwa na-ahụ anya Sunday gozie egwu ụmụ yọrọ ya Sunday gozie egwu ndị mmụọ ọka nwa Sunday ikegbu ọsọ mmanya nwoke ala ahụ agwali ọsọ mmanya gwe bụ moto ọranya ọsọ mmanya nwoke ala ahụ ọsọ mmanya mmadụ ụka nna gwali ndị ose mokene Joshua ife dị ọra Joshua mekene yi Joshua ife dị ọra ego amaka mma mmadụ ụka nne m Joshua ife dị ọra ego amaka mmanụ alụsị ego ma ọ bụ na-akpọ ya igiliga ego mmadụ ụka nna kwa egwu anyị daba mmanwụ ọ bụ ndị chitu elu godogwu Sunday ikegbu ndị
jese mokana obi na ikemu yabu onowu eze moko obi na ikemu obi na amadu okeju onowu eze moko bi oyo ijala obi na ikemu ichi mana zara wa ye jibile bodo egwu aja mama emara mo gala huo obi na ikemu onowu eze moko todi simu keneyi todi ikemu ọsọmọ ya wọn gala huo egwu abegwu aja mama todi ikemu ngese mokana wọ́n bí sí kéwù ẹ̀ wọ́n bí sí kéwù níbò dábọ̀ ọkùnrin èyí rẹ̀ náà bí sí mékèrè yìí kájẹ́ kẹ́lẹ́ wọ́n bí sí kéwù dábọ̀ ọkùnrin èyí rẹ̀ alùsẹ́gbọ̀ mọ̀ bàrà wánú ọ́ ọ̀wà mmadụ ka ndị bịa sọ́ọ̀dì kéwù jẹ́sẹ̀ mọ́kànlá jíjọ kọ́lé jígù onye jígù kéwù n'ezo ọkẹ́ nwoke ala ahụ nọ egwu aja ama mmanwụ wọ́n dị jíjọ elugo wa dulu jíjọ kọ́lé jígù wọ́n tí ime alaza mmadụ ka ndị bịa n'ime ezulu ka ọ na-eme ọ na-agharị arụ egwu aja ama mmanwụ nwoke nwa sọndị ikemu nyese m ụkara jiri edu ọka ka ịgba mmọnwụ ọkala ahụ n'iji ịtụ elugo gbaa mụ ndị ji wee melie jiri edu ọka ka ịgba mmọnwụ ọkala ahụ onye ego n'ụka ego alụsị egwu ma ọba na-akpọ ya edu ọka ka kele ụmụ na akwa mgbamọ nwọkala ahụ nọ ọ bụ sọnde tobi ikemu nasi m kenunu bịa nụọ ọzọmeyọ nwọkala ahụ ndị esemokana jiri osemokwu ọra ndị ejibili obodo ya bụ akụgburu agana ma nwe ekwe ijelebe echi itu elugo ya etulu akụgburu aga na-abịa alụsị egwu ma ọba na-agba jụọ nsogbu ụgbọra akụgburu aga na ọzọbaya ọsịmụke nụọ nne m ọzọbaya ọsịmụke nụọ egwu abụ egwu aja ama mmanwụ egwu ndị bịa ọkala ahụ anyị jekere ejuloso ọlụwada kede kalịsịa n'abodogwu na wada osobe ezo imu ọka wada ọkwa iwe ezulu ka ọ na-eme sobi ikegwu na-asị m ukelu nụọ egwu aja ama mmanwụ egwu aja ama mmanwụ aja ekele n'uche nwaza mara aka ya mmadụ oge a na-ekwu uche nwaza bịa dapụtụrụ onye isi ụgbọ uche nwaza odogwu kaptịn dapụtụrụ onye isi ụgbọ ọkwa mmadụ oge a na-ekwu uche nwaza kaptịn onye isi ụgbọ ọ bụ sọnde tobi ikegwu na-asị m kenu nụọ ọzọ maya m ekenu nụọ ka anyị jekene ejimọfụ ikegwu mmadụ ụka na-ekwu okwu ya ekele ọrụ ndị Igbo anyị jekene ejimọfụ ikegwu ọrụ dị ndị ibili egwu abụ egwu aja ama mmanwụ ihe ọsọ mọdụmenteni ya ọkwa mmadụ oke na-egwu ọsọ
ọzọ baya si mụ kenu nụọ egwu aja ma mmanwụ ajaba gwuleri aja kana kana olori ofu olori maka nwa gbala akwụ na nwa mmadụ ụka dịbịa egwu jije agwụleri o aja kana kana olori ofu olori nwa gbala akwụ na nwa o ji ewu ama ọgọmele mmanwụ ekene iwe zuru ka ọ na-eme ọ na-abịarị arụ aja kene igwe budonu dogwu ego nwoke ala ahụ bịa ọzọ maya si mụ kenu nụọ egwu abụ egwu aja ma mmanwụ uche na akụmụla bịa akụmụla meke na-eyiyo akụmụla meke na-eyiyo nwachibalaze bịa mmadụ ka nje bịa onye otu akụmụla meke na-eyi enelime melia wa mụlọ jere anụọ oro dị ndibili alụsị ego wa mụlọ gbagbagbọ onye titi elu alụsị ego mmadụ ụka nụba anarị n'anya amago ọ dị ọgọ sọrọ anyị na-abịa dị onye anyị lotere na-ewe nụọ nne m egwu na-abịa nụọ onye titi elu anya bụ ibe gburu bịa onye titi elu igbo alụsị egwu mọba na agwụ egwu aja ekene n'oli akụrụ ya bụ ekene m otu nso anyanwụ ụtụtụ mgbe ihe akwa otu nso ekene m otu nso n'ime egwu osodi ọma